eventually resolved. I didn't have any face up with the military. They are the people who are looking for face up. I didn't have any face up with the military. I said what I said. Helicopters were flying over my house. And even today, as we are talking now, in Imo, the military people, the army, the navy, are standing side by side with my men, fighting at Okigwe and Idiato. Now, in Imo. Igbo Igbo, Igbo ndị ọma, njem ọnụ, ekele m unu, ọrụ ọla Nneka Chimezie na-ekwu, anyị ka na-ewetara unu ọnọdụ Igbo. Onye ọbụla bụ onye Igbo, ọtụtụ ndị bụ ndị Igbo nọ na soshal midia ekpesịghị ime onye mbụ na ihe anyị na-eripọtụ. Anyị ewetara ọtụtụ ripọt maka ihe na-eme n'ala Igbo, ọkachasị insecurity dị n'ala Igbo. Ndị midia mere ka anyị mata nọ ndị IPOB bụ ndị na-eme akpamkpamkpa na-aba n'ala Igbo. Kemgbe 2021 ka anyị bịa nweta high level of insecurity n'ala Igbo, anyị wee sị mba ọkparịa ala Igbo nke anyị maka anyị kpagharịa, anyị wee kpagharịa. Enwere mkpagharị nke anyị kpagharịa n'abalị na Imo steeti. Ụmụ nwaanyị anyị hagara moto n'ụwa a na-akpọ korokpe small bus wee wụchichie ya ụmụ nwaanyị anyị mago disguise aka ndị gara ahịa na ndị na-alọta ahịa wee kpagharịa especially n'Ọlụ, wee hụgasị ọtụtụ checkpoints na ọtụtụ ihe na-eme. Anyị hụrụ checkpoint ndị a na-akpọ Ebubagụ, nwekwa checkpoint ndị amị. Ị na-aga Isiọlụ town na-aga ihe ala, ị ga-ahụ ọtụtụ mgbe ahụ ị ga-ahụ ọtụtụ checkpoint ndị amị na nke ndị Ebubagụ. Amaghị m ka ọ dị ma na ọya ebe ụzọ ahụ na-emechiene moto a ga-agbazi ya agba. Ị ga-eme ịgafe checkpoint ndị amị ihe nweta nke ndị Ebubagụ, ịgafe nke ndị amị nweta. So ha nọkọtara ọnụ na-arụ ndị anaghị nke dị n'ụzọ ahụ ndị polisi. Mana enwere ihe anyị chọpụtara mgbe anyị na-aga. Ndị sekuriti ndị Ebubagụ abụchaghị ndị Igbo, ha bụ mejọrị ndị mba mmiri ka anyị si wee chọpụta ya. O wee doo anyị anya na ndị Ebubagụ anụnwa dịsi Ebubagụ outfit gọvanọ anyị bụ Hope Uzodimma Kirieze. Ụnụ mana Aside Kibọ pụtara mgbe ndị federal gọọmenti chọrọ igbufu ya pụta na Channels TV tie usokwa federal gọọmenti kọntraktị ya ga gbuchiwe ndị mmadụ n'Imo steeti. O kwuru ya komkom ifu na ọ wepụtara egbe si ya ga-egbu ndị Igbo niile, na-enwe ihe ndị Igbo were ya iche nọọ enwere mgbe ọ pụtara were egbe si ndị Igbo na-agbakasọ na ya ga-egbu ha niile, enwere ihe ha wụrụ ya iche nọọ ịtụ ọnụ. Mana mgbe ọ pụtara kwuzie na federal gọọmenti kọntraktị ya ka anyị jiri mara na ihe ahụ kwuru mgbe eziokwu. And the most of the killings na East we ya na-eme ya. And outfit Igbo niile ebe ọbụla ụnụ nọ na-ege m ntị tata na outfit Aside Kibọ ji wee ma operate n'Imo steeti wụ Ebubagụ outfit. Na ihe niile anyị na-agala n'ala Igbo enwebeghị ebe ihe mere anyị na-agaghị ebe ahụ nye ripọt. Anyị ahụbeghị checkpoint asụ nke ewu nke ndị IPOB ma ọwụ enwebeghị ebe eji wee nwee any sign na IPOB nọ ground. Ọ dị izi mmadụ ịpụtasị awụ IPOB. And IPOB ekwuole na enwe ha ndị otu ha ji emewe ụdị ihe ahụ ma ogbuwe mmadụ na ha chọrọ inweta nwere onwe ha agbaghị egbe atụrụ uchu. Ndị Igbo anyị ege ha ntị. Mana ihe agbagwoju m anya bụ na kemgbe Aside Kibọ pụta kwuo gwa ihe ha ka Igbo teknụ ihe ha ka Igbo na ya ga-egbu ha, pụtakwa na National TV gwazie Igbo komkom na federal gọọmenti na Imo steeti gọọmenti kọntraktịrị ya chewe nche n'ala Igbo ọpọ ndị amị ha kpọbatara. Enwebeghị Igbo bụ Igbo ma ndị eze ma ndị town union PG, enwebeghị otu ọbụla pụtara the federal gọọmenti hold ha responsible for the killings in the southeast. Ọjụ eze ihe kpatara eji wee kpọbata onye ama na ọgwụ ekperima ịbịa enwe ihe a ga-eji create an outfit. Enweghị ike iwechiri enwebụ already ndị Imo steeti nwere serious good vigilante na-maintain security. Ya ndị Ebubagụ anụnwa wụ ndị bịa disarm all vigilantes jụọ ndị eze obodo ọbụla a ga-ajọ ndị eze ha. Enwere mgbe a bịa anachị ha egbe ndị vigilante. Chetakwanụ na federal gọọmenti aga kụwa prison Imo steeti release ndị ochi niile nọ dị ụlọ ha kpọọ ga Aside Kibọ ewee recruit wee kpọtasịa ndị ochi na ala Igbo ọkachasị alụ ọrụ ya mee South East fencing. Ndị isi anyị ndị Igbo ọ dị ka ọ dị mma ihe eji akpọ IPOB n'ọnụ hapụga onye bịa gwa anyị sụọ ya na-egbu ndị mmadụ. Ebe ọ bụ na ị hapụ onye na-egbu gị na-akpọ onye na-anaghị egbu gị, onye ahụ ga-akwụsị egbu gị. Na-akpọ ka Igbo niile lite jụọ federal gọọmenti na Aside Kibọ gwara ụwa niile na federal gọọmenti kọntraktịrị ya ka ọ chere nche na South East after ha kọntraktịrị ndị amị. Ka anyị chọọ nụ federal gọọmenti ele ụdịka amị federal ele ụdịka ndị nche federal gọọmenti chere Aside Kibọ nwere ike ịwụbaga na South East. Kedu ihe kpatara na federal gọọmenti emeghị na ndị amị emeghị Aside Kibọ arrest over this grievous allegation o mere against them? Igbo bụ Igbo, Igbo Women Assembly na-agụ Igbo so onye ọbụla pụtara ha na ọzọ si anyị nọ ndị IPOB na-egbuche ndị mmadụ n'ala Igbo anyị ejide aka ya dị na ndị Ebubagụ Aside Kibọ create two outfit. One wụ Ebubagụ, secondly wụ Ụmụọma.
mgbe ha batara n'ala Igbo hụ na IPOB adịghị dị ha na ha ịgbata egbe federal gọọmenti ewere ji aka ha kirieta ana IPOB ha na ha ga na-agbata egbe ndị ha na-akpọ ụmụọma so ọ bụ ndị ahụ bụ ndị na-eme ha dịga ndị ahụ ga-gbuo mmadụ ha chikwa n'azụ ga-aga mere ya ụtọ anyị arrest ụnụ ọhụrụ oche esi were ndị na-achị anyị achị wakpo anyị achọrọ m ka Igbo niile jụọ Hope Uzodimma gọvanọ of Imo steeti ihe o jiri South East were mee ihe o ji South East were mee ihe o ji Imo steeti were mee were na-asụ n'ụka unu lite na dọgwa federal gọọmenti na enwere onye pụta na Naijiria agwakwa ndị polisi nke ọnwụ na ha anụ ya na enwere pụta na Naijiria kwuo sị na onye nwa na akpamkpamkpa na-eme n'ala Igbo na anyị chọrọ ka eme ya arrest gwakwanụ federal gọọmenti ka ha releasere anyị Nnamdi Kalụ n'aka ya dị ọcha na-agwakwa ụmụ Igbo na enwere otu a na-achọ ime mkpakịta a na-akpọ ndị forest guide ndị federal gọọmenti amara na ya achọpụtala onye ha ji arụ ọrụ asị dịka Igbo na ndị amị then ha chọzi ime forest guide ahụ gwakwa na ndị National Assembly anyị na ndị gọvanọ anyị na